Okay, bana mimi. Siwezi ka December. Can't be the body of people I'm up yeah, I had to go Oh, let's go to Baba. Get water. Into Arizona.
Nakia. Gado?
¿Para qué bloqueo van de mano?
Na-eche mmanwụ gị n'ọgịnị anyị na-eche mmanwụ gị. Ihe anụ nwa bụ na Aguleri ka ọ na-eme na Aguleri live na ọ bụrụ ile na Aguleri ka ọ na-eme. Ndị a na-akpọ ala nsọ Mmiru ala nsọ age grade. Aguleri bụ ala nsọ. Ala nsọ age grade ọ bụ ama na nata. Anyị na-ekene ebe. Ọ na-eme live. Nwayọ na-eche mmanwụ gị na-eche mmanwụ gị na ndị akwụna eji n'ọnwa ndị na nata gị na blọkụ mmanwụ gị
Mayo. Eba. Mayo. Ganyan. Ya kuno ja kane. Bikoni.
Saga. Anyị na mmanwụ Saga ndị na-ataga bụ ndị a na-akpa ala nsọ ndị ala nsọ age grade na-abata Bagoni Gawani. Odogun oya nwuzo wa mawu
Iya wakibika. Iya wakibika. Oya bukara bi no, oya na kwali abukara bi no. Tara na kwali abu ngwa na bono gaka. One loser, one day, at least. Rana mawa na gariru, magaza niru. Ya bas abaraka matiaisi. Egu kwa kikomana kama me. Nyama lama batawa. Amon lama dewa ba.